Unu anụzikwa na olili nsọ na-esi ọhụ na-ekwughe olili nsọ n'ụlọ ụka ka enye ndị mmadụ ọ na-esi ikpu hei bịakwanụ ka unu nụrụ ka ụkọchukwu anụnwa n'ebe a si wee na-akọwapụta ka ndị ụkọchukwu ndị ọzọ ibe ya ndị etelu mmanụ nsọ ka fa si akpọwarị ọhụ na-akpọwarị ọhụ a na-etiri ife mkpu ọhụ n'ime ụlọ ụka hei na-enwere otu ụkọchukwu nwanụ ka ọ nara otu nwaanyị n'ime ụlọ ụka n'ebe a na-anyụ mamịrị n'ime ụlọ ụka ya bụ nwaanyị wee nọrọ ebe a wee na-etiri ya bụ ụkọchukwu mkpu ọhụ St. Barnabas, St. Anglican, Ogbukadinezemo, Ọlagbuo mo n'ime ụlọ ụka. Ụkọchukwu wee na-ahụ ya bụ nwaanyị aka n'ọhụ nke bụ na ụkọchukwu pụtara aka ya niile wee na-esi ọhụ hei ọnụ ya niile wee na-acha mmanụ wee na-esi ọhụ n'ime ụlọ ụka kwa ka ụkọchukwu nọ wee na-etiwara nwaanyị bịakwanụ ka unu nụrụ ka ụkọchukwu ati wee kọ ọ bụrụkwa m okolo wee kọkwa na-enwere otu ụkọchukwu nwanụ n'ọkwa ntu ka ọ na-akpọ hei na nke ya bụ ụmụazị ka ọ na-akpọ ntu ụmụazị na-esogharị fasị ndị isi ndị ụka ya bụ ụkọchukwu wee were amụ ya wee na-afọwasị nwatakịrị dị 10 years ike na-akpọ ya ntu onye kpọrọ onye nwe enye isi ndị nchụaja jidere nwatakịrị wee na-abọwarị ya n'ike. Kedu ka ya bụ nwatakịrị ya esi wee tiri ụkọchukwu a mkpu amụ nwa pere mpe ọma ife bụ iti mkpu amụ? Kedu ife ya bụ ụkọchukwu na-enjoyi n'ebe ya bụ nwatakịrị nọ? Nke a bụkwa imebi ụmụazị enidikwara ịma ya bụ ụkọchukwu unu gee ntị unu ya anụ n'ụlọ ụka ọ kpọrọ ka unu ghara ịsị n'ọmụsị ka e welu ndị uwe ojii jekpụrụ ya bụ ụkọchukwu na ọ na-eme arụ ọ na-ata arụ ọ na-emebisi ụmụazị etinyere ya n'aka ka ọ na-akụziri usoro ụka usoro Chineke ọtọ ọnụzie o wee bụ ịda akụziri ụmụazị asodo na ngoro n'ime ụlọ ụka arụ na-emezikwanụ. Ụkọchukwu a wee na-akọwapụtakwa ka ndị ụkọchukwu ibe ya si atụrụ ụmụ nwaanyị otu amụ ma ndị nne nwaanyị ma ụmụ agbọghọbịa n'ọkwa mkpi na-agbara ọha ewu ka eyiwere Suzan ọcha cheno ndị etelu mmanụ na Suzan eyiwere fabụ Suzan mkpi na-agbara ọha ewu mkpe fa wee gbalụzie wee na-agagharị nke bụ na ụfọdụ nọzi na kọmentị wee na-ajụọ ọ na-abụ na onye anụnwa a na-akwa na-esokwu wee tụrụ ya otu amụ ka eji wee tụgbu ya na-enidikwa ịma na onye a na-akwa na nwoke ka nwaanyị ọpụbụ nọ ndị ụkọchukwu ji ụtụ amụ wee tụgbuo ya nke bụzi na onye ụkọchukwu ibefe abịala ebe a na-enyi ozu kama ọ ya nọ na-akara onye nwụrụ anwụ ụka ka mkpụrụ obi ya na ndokwa n'eluigwe o wee nọrọ ebe a wee na-akọ ka ndị ụkọchukwu si atụ ụtụ amụ kafa si eji ụtụ amụ atụwusi ndị chọọchị membafa ka esi etiri ife mkpu ọhụ Ogbukadinezemo, Ọlagbuo mo, Dadiji omo Latibemiko, St. Barnabas mo, St. Michael mo, St. Diato laba mo n'ime ụlọ ụka kwa unu kekwa unu ekporu unu ya bịakwa ka unu gere na ndị mmadụ na-ajụ onye anụnwa a na-akwa ọ na bụ otu amụ ka eji wee tụgbu ya ka ebe ọ na-eti mkpu amụ ka mgbu ọchụ ka ọ nọ wee nwụ ụkọchukwu ji wee nọrọ na mmemme akwamozu ya wee na-akọ ka esi atụ ụtụ amụ ka esi eti mkpu ọchụ unu ya bịakwa ka unu gara na ntịmanya akakwa nke unu a sịkwa na ifewa na-agụ n'aka mbụ ndị ụkọchukwu a ya na faghụri kpọkwa n'ọchụ ndị mmadụ nke bụ na ọfagụsizie fa ewere ya na-enye ndị mmadụ oriri onye eji eke etinye oriri nsọ n'ọnụ ife nwa na-esi ọhụ ọtụ oriri nsọ na-etikwazi ọhụ ụlọ ụka niile a na-ekpozi ọchụ kama ụlọ ụka ya na-ekpo senti dị asọ nna anyị dị asọ ọ na-ekpozi ọchụ nwaanyị dị asọ okotorigba biko na ọ bụ ọkwa na mote n'ọkwa ụkọchukwu unu kọkwa wee wetara ụnụ ife ọ kọrọ ka unu werụkwa ntị unu geru. For instance, na ọcha unu anọ kịta I am an Anglican priest and a police force chaplain. Ije na ajazie n'Emmanuel Church obere ụkọchukwu na-ebe abụghị n'ọchọ bụ nwanne m jee n'ime toilet la nwaanyị anaghị achọ ka ekpuchi enye ọ nwere ndị adazi elu n'ọchị anaghị achọ ikpuchiri mmefe ụlọ ebe na my home church broadcast ya last week obido ime n'ata kedu na ụkọchukwu ga-esiba n'ime toilet of all things ọ bụ na toilet ka ihe eje dị na nwaanyị nwa agbọghọbịa ma inwe nwunye iri na-esi ya ebe a ndị mmadụ setara na vidiyo ndị nọ n'anụnụ ị na-achọ ka a na-ekpuchiri ya ikwesịrị ebe ụkọchukwu ikwesịrị ebe ụgọ n'ime toilet dilapidated church building ị ga-eje dị na ụkọchukwu edikin for that matter echizubeghị gị asịsị kpuchie ya a na-ekwu onye ọzọ echikwa ya na ya nọ St. Peter Amụabịa jee mee ọla nwatakịrị dị 10 years
ego. Why should we protect evil as clergymen? Kedu ife anyị ga-eji na-ekpuchi mmehie? Maka na ahụ kwa afọ ọbụrụ gịnị omenala a week does not make a month. And na nwunye ya gba igwe ụbọchị nwere na ọ ga-ekpuchi mmehie m. Onye ka eji wee degide na Baịbụl ede ife a na-akpọ revelation abịa na Igbo akpọ ya gịnị mkpughe wee nọrọ n'akụ mkpughe. Ya na oge erugo mgbe anyị ga na-agụ mkpughe.